eze Jizọs nwere ozi ọ na-ezi anyị tata. Ọ sị ka onye ọbụla nụrụ ozi nụnwa gbasaa ya bụ ozi, maka na ya bụ ihe bụ ozi eziri ya na mmụọ. A sị ya na ọ bụ na o kwughị ya bụ ihe na ihe ya emebi. Ụmụnna, dịka esi were ezi ozi nụnwa tata, biko nye aka gbasaa ya bụ ozi ka ọ baa na ntị ọbụla, ka ọ baa n'obi ọbụla, nwee ike wee meta ezigbo mkpụrụ. Ọkwa ezigbo onye ozi Chineke, onye eze Jizọs, aka na-asụ ụjụ, father of all the mens, ọ ya na-ezi unu ozi a taa. Biko gee ya ntị. Begin from November na-abịa, ebe egwu ga-adịkwa. Share this message. Ụfọdụ ga-asịkwa na onye eze eburu bata, ọkwa ife mmụọ gwa m ka m na-ekwu. Ọkwa ife mmụọ gwa m ka m bịa ikwu. Warning again, warning. Begin from this November a na-achọ ịbanye wee ruo February 2023. Warning. Onye ọbụla dịkwa njikere. Onye ọbụla dịkwa njikere. Kpọkwa nwanne gị ebe ọbụla ọ nọ. Kpọkwa ikwu gị, kpọkwa ibe gị. Sikwafa ji njikere. Sikwafa ji njikere. Ị na-apụkwa, ị marụ ka isi apụ. Ife mfụ na mmụọ abụrụkwa obele ife. For now, mmadụ ejezikwa n'ije abalị godu. Ejezikwa n'ije abalị. Gwa nwa gị, gwa nwanne gị, nye ejezikwa n'ije abalị. Ọ bụ na Chineke emere ife na-ejekwa ime. Begin from first week of November to 2020, February 2023. Ife egosi ma abụrụ obelie. Chineke osisi kpee ekpere ka ya maka ya. Si kpee ekpere. Afụ m ebe a na-atọrọ mmadụ, ebe a na-egbu mmadụ enyi ha ahụ. Ebe a na-egbusisi mmadụ, nke a serve security, nke a karị security. Ife mfụ na mmụọ karị security. Ọ karị security. Ife mfụrụ karịrị security. Please share this message. Tụsa ozi a ka ọ gbakọ onye ọbụla. Ife mfụ na mmụọ. Begin from first week of November to February 2023. Onye ọbụla ga-eke nkwụcha. Iwe na-ewekwu dị Chukwu. Onye ọbụla na-akpọ Chukwu, mana fa mara the meaning of Chukwu fa na-akpọ. Iwe Chineke ebidogoro n'ụlọ ụka. Iwe na-ewe Chineke. Iwe na-ewe Chukwu. Maka na ndị mmadụ rapụzi ife a na-eme ife ọzọ. Ndị akịle mmụọ na ha na-afụ Chukwu anya. Ọfa ka eme njọ, ọfa ka eme alụ. Kedu onye ga-akpọkuzi Chukwu ka ọza? Alụ na-eme n'ụlọ ụka. Karịda nwa na be dibịa. Alụ na-emezi n'ụlọ ụka. Ndị amụma arapụgo ụzọ Chineke nyefa. Jee na-ebu onwe fa anya, jee na-eme ihe ọzọ, na-azụ ihe nke ụwa. Na-azụ onye ya aka wee nwee ego, onye ya aka wee nwee private jet. Ndị amụma arapụgo ife Chineke tinyefa n'aka. Na-egbusisi onwe ha. Na-ebu ibe ha anya. Pasta na pasta adịrọ n'udo taa. Ofufe na-azọ bụ ọkịka. Reverend na reverend adịrọ na mma taa. Ife na-azọ bụ ọkịka. Ndị Igbo nwafọ ndị amụma wee rapụzie ọrụ Chineke zifa. Ekwensu wee kụọ afa mba. Maka na mgbe nna asị mmụọ ozi ime ozi a, kedu ife a ga-eme, kedu ife a ga-ekpe na ebere ka ọsị mụ na ndị ozi nyere ọrụ arapụgo ọrụ kọba ọnụ. Ndị eziri ozi rapụ ezi va na-achọ onye ya aka, onye prezidenti ya aka wee notisi ministri ya, chọọchị ya. Onye chọọchị ya ga-abụ sọ big men. Ụfọdụ bụzi bros sucking demon. Ụfọdụ ndị pastọ na-awụfu ọbara mmadụ erike. Ụfọdụ ndị ụka na-awụfu ọbara erike, mana ha na-ebu Baịbụl. Iwe na-ewe Chineke maka na ife na-eje ime n'obodo. Ebere nna ebe bụ Chineke nya biko nya si evuo ụmụ ya. Maka na ọ sị na onye ọ ga-emere ebere ka ọ ga-emere ebere. Gbọọ nwanne gị, chia this message ka ndị ọzọ wee nweta ya. Nwanne gị si ya fejezi n'ije abalị. Gbọọ onye ọbụla ịma fejezi n'ije abalị. Begin from first week of November. Anything on night vigil kwụsịgodu na ya. Ọ bụrụ na unu ga-ege m ntị. Ọ bụrụ na unu ga-ege m ntị. Anything on night vigil, depart from it.
anything na ga-agwa ino night vigil nke ama nke ọzọ kwụsịgodu na jebenu so nke efifie ọgbakọ kwakwanara nke efifie jedegodu for now party abalị gbalị ya ọsọ crusade abalị crusade bụrụ nke abalị gbaa ọsọ na ya amam ihe nji ekwu amakam ihe nji ekwu crusade bụrụ nke pastọ inwe ike m ya gwara anyị maka ego onyinye ọ na-enweta ọma ngwa ụnụ crusade bụrụ nke agbani ejezina ya anything night vigil aka na jezi ya for now onye ọkụ na-agbabi ya da achụ oke onye ọkụ na-agbabi ya dakwa na-achụ oke atụala ọmala atụala ofe ka ofe isi n'ọfịa gekwa ntị ọfụma chia this message begin from 1st November 1st November to February 2023 ife mfụrụ adịrọ mma onwe ife na-eru enwe ife na-eru n'igwe enwe ife na-eru n'igwe ndị na-eme alụ si na alụpụta ndị na-egbu mmadụ si na igbu mmadụ pụta enigwe na-ebe akwa iru adịghịzi enigwe mma even ndị nna nna anyị fa na anyị na-azụ okwu iwe na-ewekwuzi ya ana nwee ike imepe nyosi ya mmadụ iwe na-ewekwuzi Chukwu iwe na-ewe ndị ana ọ na-ewe enu ọ na-ewe anyanwụ ọ na-ewe mmiri ife niile Chineke kele ka iwe na-ewezifa n'ebe anyị nọ inwe ike iji oke ụtụtụ jee ekpere ordinary day jee ekpere days mana ifukwa anything night for now until 31st night nke a dị iche anything night for now zeelu na ya kpọọ nwanne gị zeelu na ya anything ọgbakọ abalị zeelu na ya ma a sịkwara na onye eze ekwuro anything ọgbakọ abalị zeelu na ya for now especially November especially month of November zeelu na anything ọgbakọ abalị maka ndị ala ekpele na-apụ maka ndị ala ekpele abalị na-apụ nọdụbeghị mee midnight ụtụtụ jee ekpele ụtụtụ jee ekpere a na-eje n'ehifie rapụ nke abalị throughout this November nọdụbeghị kpee midnight amakọm ihe nji ekwu o nwelu ntị nụrụ ịyabasị na ama bụrụ ya pastọ na ọ bụrụ m kwesịrị ịgwa gị ma na pastọ ga-afụrụ ya na ọ bụ na pastọ ya gwa yi wee kwerụ ozi a si from above